akwa onye na-eru uju asị gị kwụsịrị uju onye na-eme akwa na Jizọs abịarụla ọbụ mmadụ nwụrụ bịakwute Jizọs ọbụ papa gị nwụrụ bịakwute Jizọs ime Chineke gị ụwa ga-adịrị gị ma onye na-ebe akwa ekwesịla na Jizọs nọ nso lee ya Jesus loves so, Jesus loves so. Jesus loves so. Jesus loves so. Jesus loves so. I think it's too much here before I see. Why did he? I think it's forever the biggest man. When you never Jesus loves so. Jesus loves so. Jesus loves so. Onye Jesus loves so. Onye mmebi ka bịakwute ya n'ihe nwe ndụ ọzọ. Okorobịa, ọ bụ gịnị ka ị na-eche? Bịakwute Jizọs nwanne m, ọ ga-eme gị mma. Onye bụ nwa bịa nụ onye nwe nkwa iku n'aka. Ka nche bụ onye nwe nkwa iku maka na nwa ahụ enyighị gị chacha. Onye nwe nkwa iku igoji ma nwa ahụ dị ọcha. Ọ bụ n'ịbịa n'ịga gwa ya onye mụrụ na gị nwa. Onye na-ebe akwa emezila ka Jizọs nọ nso. O nwere onye na-ebe a n'abalị anyị na-eme ihe egwuregwu. Ahịrị ụmụ nyụrụ isi ya esi. Onye nyere ya biko nwanne m anya ụkwala ọzọ maka ịkụ gị aka ntị. Ọ na-agagharị n'ebe a.